Tem for Evangelist Ebuka Obi unu nekwa n'anya n'ife onyonyo na afụ n'ife kwuru ka a na-eme na charị nwa mgbe afọ na-achị Anambra steeti na ojegokwa wee gbape nya bụ ebe Evangelist Ebuka Obi lụrụ ebe a ya edebe ndị ala ndị nwere sọkọsọkọ ndị na-aṅụ mkpụrụ mmiri na Agụleri nke dị na Anambra steeti nya bụ ife ka emepelụ tata anụnwa bụkwanụ Fraịde Septemba 2025 ọ dịlọkwa na izi ọ dịlọkwanụ fecha oke onye mekwozi kene ye na-eto dike na nke o mere ike wee dụkwana ya wee mekwa ọzọ na unu nekwa n'anya n'ife onyonyo a unu ya ege ntị ka unu nụkwa n'ife gọvanọ Anambra steeti kwuru gbasara ife mere ebe anụnwa ka esi wee menya bụ mmemme wee sị ka m gwa gị ọ bụrụ na inwe nwanne we na-aṅụ mkpụrụ mmiri niile eche ka ihe esi weta ego wee bujee ya ka eje gwụọ ya mkpụrụ mmiri ọ na-aṅụ maọbụ na ị nwere nwanne we na-ayị ala na-agagharị n'iro maọbụ na efuru ya maọbụ na okwu eze ka unu kpụnata ya n'ụlọ maọbụ na akpụnata ya n'ụlọ na ọ na-emebisi ife ya na ọ na-ebu unu aka maọbụ na unu bujee ya ebe a ya gwọ ya na nya bụ ife na unu enweghị ego unu ya akwụ. Evangelist Ebuka Obi emegokwa ka ọ dụrụ unu izio burukwa na ya kịta jebe na Agụleri ka eje gwọọ ya nke ọ na-aya hapụ ya ebe ahụ mgbọsi o ji wee dohụ ọ na-abịa kpọrọ ọ bụrụ na ị nwere agadi nwaanyị ahụ enetazi anya agadi nwaanyị enweghị nwa maọbụ onye ụmụ ya jụrụ ajụ si na omefa nke a ma omefa nke ọzọ nwaanyị a na-ata afụfụ kpọrọkwa ya kịta ka ịkpọjee ebe ahụ na Evangelist Ebuka Obi emegokwa ya ọdụrụfe izi ebe aya da enetefe anya ayawa ada akwụ ụgwọ ayawa akwụte nkobe ayawa akwụwa naira ọkwọ for free ka ọ lụrụ nya bụ ife na ife ọ na-egosi bụ na Evangelist Ebuka Obi na-akwado ka ọfụ na ala Igbo ya dị mma ka ọfụ na ife niile ya dịrị onye ọbụla izi wee sị ka m nwetakwara unu nọ nke na-afịa biko inerechi ife onyonyo a nyere m aka ka ịtụsaa ya ka ndị mmadụ fịa ndị nwelu ndị dị etu anụ wee ji welu nya bụ ife ka fa kpọrọ ndị nke fa kpọjee ebe ahụ ka m hapụ ka unu gakwa n'ife gọvanọ kwuru udo dịrị unu. Under whose shade you do not hope to sit. That is the essence of Christianity. And I have come. Wherever this is being celebrated, you will find me. Wherever this is being celebrated, you will find me. Because that is the essence of who we are. Our own government, when you see us building roads going to those communities, now that you live out this whole essence, it's a message to all of us. We go and so, can happy never okay, let me say a few things. Number one, when someone was speaking, they talked about electricity and transformer. Any day to get the transformer. Coincidentally, my commissioner for power and water resources is from this community. It's from Agụleri. They call him Okuna Mili. We are going to get him to get the transformer so that the electricity works. Number two, the brief, short spell of road that we just drove off here, which I just heard from the Igwe Agụleri. Soludo. Not that road. When the Agụleri na Umueri, na Ese. And I was on young way, waiting as the road, okay, Wafa. Makafambu Soludo. Now the road where we to do. For where Bazia and no Soludo road. That Soludo road, we will come very quickly and get it tied so that you can get it all done. My brother,
And the Anambra in Bakonota, all the 3 zones and communities, where Chia and Chichi, then I will all what to man, we're not the fear walk, isn't it? I think from what I have heard today, and from what I am seeing today, it looks like Evangelist Ebuka Obi is also all what to The third one, which is what you just asked about support, monthly support. I understand the burden, and if you are going to have 300-400 inmates here, feeding them, providing them with medication, providing medical services and care to the old people and to those in with psychiatric needs. That's going to be costing quite a lot of money every month. Is that? Yes, the Zion, of one yes, no man every month. Not assistance more. Not government. What I will say to you. No, what to Ebukambo. Ebuka tax. Na put tax. Adabra bueno. All the Kasana na neba. Man, what I want to say to you, Evangelist Center. I was at the prisons to Aguamia. I don't remember now. 100 days. Oh dear me. And I MSC and 40 days. I You were double iron, wait here 2.5 to 100. No wonder, governor, if we are there to order that. Well, you know, I wish we are not going to there. I want to stay the whole day. Mana, Eman Holo Ekelo, and Yendiaba, MSN get Jeff with the court on the tape. Where may I officially? And then, in a few days' time, we'll communicate the terms of our partnership and to show now if I be a government to question in the government must strongly support it to succeed. Thank you very much and God bless you. Thank you. God continue to bless you. I love you all. And Mr. Governor will now proceed for the official commissioning of the Seraphic Psychiatric Hospital and Old People's Home. Yes. I sent almost 20 million naira to cook food. Thank you, Mr. Governor. May God bless you. Mr. Governor, I commission the Seraphic Psychiatric Hospital and Old People's Home. Ọ dị ka netwọk fa na-enye nsogbu ebe a nụnwa.
na-apụghị imere One.